Ndị be anyị ekenekwe m unu. Afa m bụ Ugezu jee Ugezu anya ka Enugu ukwu na okwulu ndị Igbo n'ụmụ nri. O nwere obele ife nchọ ka ntinyekwa n'ọnụ n'ụtụtụ a. Nya bibe gbasara anyị ncha niile bụ ndị Igbo. And ana m agwa ndị president ndị town union specifically ka anyị esi wee gbasa ozi ya bụ onye nwetere kwuo ya nya kaba arụ ọ bụ na ọ maalụ president general ndị obodo ya nya senderi anya ma ọ bụ na ọ nwere onye ọ maalụ ga-esenderi anya senderi anya. Anyị kwesịrị ka anyị bido n'oge were ọkpa chọba ife da na mmiri. Ife na-ekwu maka ya maka ife a na-akpọ mkpụrụ mmiri ụmụ okorobịa anyị na-ese ma ọ na-agba mgbana nkafa si eme ya. Mana ife anyị na-achọpụta na bụ na nya bụ mkpụrụ mmiri abagokwa ụmụ okorobịa ndị Igbo anyị ime. Anyị nwere ike kọwa ebe o si bido onye bidoro ihe enwere ike ọ bụrụ na ndị na-akwere ka amebi ebe anyị ji nwa ya webata ya bụ ife na be anyị ụmụ okorobịa anyị wee bie nya ọma iluo n'obodo niile ụmụ kelekele ụmụ okorobịa mainly ndị nọ n'ụlọ na-enwere ife na-alụ ma ndị na-alụ obere ọrụ aka ma ndị na-alụ ụmụ ọrụ eji enyere onwe aka. Mkpụrụ mmiri ya kafa na akpacha niile na-esezi onye sisi enye ọnọrọ ofu ebe ọ dị ya ka ụwa niile ezugo ị na-anyụ na afọ na ọ bụrụ ezigbo ibe and ọ wụtarị ka a eji pịapịa ogo ndị obodo mbụ ndị bidoro ya. Ọ bụrụ na constitution ndị obodo unu enyere unu ikike ịpịa mmadụ ụtarị ebe anụ ya edegharị denye ya n'ime ya. Ọ bụrụ na ndị gboo bụ ndị Igbo anyị na-eji ụtarị apịapụ mmadụ agwụ ibere ka agwụ na-eji ụtarị apịapụ mmadụ agwụ na-arụ ka ezie na-aja mkpụrụ mmiri because ọ bụrụ na arapụkwa ụmụaka a bụ ewere aka na-aga ịma na wanchara na ya ana n'iyi igwe anyị ọnụ anyị dị wee bụrụ nke ndị mmadụ ibido naba n'iyi. Ya bụ na onye ọbụla nọ n'ọchịchị n'obodo ọbụla ndị Igbo nwere structure already. anyị nedere ifo more structure ebe enwego town union enwere the villages enwe village secretary nwe village heads nwezie ndị bụ ndị isi ụmụnna amaala ndị a niile si wele dị structure ndị Igbo nwere n'obodo ọbụla ka a wee trace ve ma okorobịa ndị a na-akpọ ebe anụ mgbe ka mara ebe ya emebe. Ọwụ na emerie ibe dị ka arọ ịtọ ma arọ ịnọ na-abịa abịa ndị ya na n'iyi erikwe nne and ndị na n'iyi eri nne bụ ndị Igbo ndị aka eso wee balụ ndị Igbo ụlọ banazia n'iyi amara m ụlọ amara m onye ọ baala ụlọ. Ndị ka nsị ka m kwuo mkpụrụ mmiri ịpụọ ma na Obosi ịpụọ ma na Enugu Ukwu ịpụọ ma na Bagara iluo na Ụmụeri iluo na Awa Ọmamma